maka na obodo oyibo dị ya n'ọbara. After secondary school ozugbo ojodobe obodo oyibo werute Canada jebi processing technology nke dị na Canada ka ọ gụrụ mahadum n'afọ 1997. O wee bụrụ imirikiti connection n'ihi na ụbọchị isi akwụkwọ wee debe n'island jebi Duka Dublin ka o si eje yuto his uncommon wisdom ihe ọbụla o tinyere aka ego a na-ezuzi ka